Onye medeni kantizenti iluzie soluno akuna biri inata kwala inakwazio kama yani no womono okungwali boy katienti iluzie buloa onye mebezi na nivo okungwali boy katienti ihe a bụ ji anyị na-ahụla Ohaneze Ndigbo South Africa tata bụ 23 Septemba 2023 anyị Ohaneze Ndigbo na-eme mmemme iri ji iji wapụrụ ndị Igbo ji anyị na-akpọ ndị Ohaneze Ndigbo niile gbara ụwa niile gburugburu worldwide ma Igbo Union ihe ọbụla gbasara Igbo ka anyị na-eme ihe anyị na-eme bụ ka ọ dị mma anyị na-asị ka ji anyị awa n'ụbọchị tata gazara anyị nke ọma zitere anyị ihe ọma na-arịọkwa Chineke ka o zitere anyị ego ka anyị zụọ ụmụ anyị nwee ike ịzụ anyị ka ha nwee ike ịmata omenala ndị Igbo si eme ihe a ka anyị nọ n'ụbọchị taa na-eme na-arịọ ka Chineke gọzie ewu ndị Igbo niile gbara ụwa niile gburugburu ma ndị nọ n'Europe ma ndị nọ na be anyị na-asị ka udo dịrị onye ọbụla n'aha Jizọs amen. Ojeligwe bụ evi nne Ojeligwe bi jama nwanne m ebe n'ebe na nwanne m ebe si n'ebe mụ ahụ Maazị Comrade Sonny Douglas and the President of Ohaneze Ndigbo na South Africa and ụbọchị taa ka anyị si kwado ịwapụ ji ndị Igbo nọ na South Africa nke 2023 and anyị na-eme ya na Mpumalanga province, one of our chapters, Ohaneze chapter. I akwadowago ịpụ n'ọgbọ ihe na-eme taa ekele ndị uru iwe aja agbara ọwụ idowe otu anyị si eme our cultures and tradition, otu ndị mgbe gboo si hapụ ya n'aka anyị nwa before o rutere aka anyị nwa ihe a na-emebu na afa dum na Igbo ga-awapụ ji ma ikele Chukwu ma na ikele chi ha ihe na-edu ha na otu esi anọrọ ndụ nwee ma akụ na ụba so na a ga-awapụ ji na-ekele Chukwu na-ekele chi anyị na na-ekpekwa ekpere na n'afọ Chukwu ka ọganiru ndị Igbo na-adị. Afọ m bụ Dr. Fidelis Chukwuemeka mụ abụ President General Ebonyi State Association na South Africa. Ebe anyị nọ kịta bụ ebe a na-akpọ Mpumalanga na South Africa. Ya nji maka ya wee bịa ebe ahụ maka omenala Igbo. Ohaneze branch na Mpumalanga na-eri ji tata. Anyị sị ka anyị bịa nọnyere fa from the headquarters. Omenala Igbo dịgbara gboo and anyị nwa bụ ndị Igbo ejiri omenala anyị egwu egwu. Mụnwa bụ onye Abakaliki ejiri anyị ejiri omenala anyị egwu egwu ebe ọ bụ na anyị jere anyị na-egwu omenala anyị were agadi so ọ ya ka maka ya ka anyị jiri wee bịa na ebe anyị nọkịta bụ Mpumalanga na South Africa. Jene ka chenti jebelo onye mebezi na nivo wakale Ogazi amaka wejina agamo Ogazi amaka wejina nwanne mebe nebe onye mebezi na nivo wakale na indewo Chief Aloysius Bush flag in Israel. To wait to my man and Israel. I got here in Mpumalanga very first. I don't want to Ndigbo. Oh, but I carry what Ndigbo. Right. Yes. Ohaneze live in South Africa. Chapter. Mpumalanga province. I don't want Ndigbo.
Your Highness. Onye mebe na Ndigbo. South Africa. I know some man in Yoruba man, the Nigerian in I know some handle. They are qualified as a lawyer, as a king. So we die of total. Ohaneze. I go. Mpumalanga. The municipality of Cross. I sky by the other hand. Support the hand. No human. Ana Masai. Yes. The end of the Malang money weather. Thank you very much. Right.
ekwutọzi na mmadụ ibe ya nụ biko n'ụlọ dịrị mmanụ onye na-azọzi onwe n'ụwa nụ ọ dịzie n'ụka ọgbọ na-ajọ mmadụ nụ mana ọ bụrụ na ụka ji isi onye kwutọzi na mmadụ ibe ya n'elu ụwa nke anyị maka na ife na-asọzi nụ ọkwazi a na-asọzi onye ọzọ ma n'ife niile a na-eji Chukwu siri ya na nke na-asọghị na ọkwazi a na-asọ oge esebezila na okwu n'ụwa ekwutọzi na mmadụ ibe ya ife nnegbu that are popularly known as Mexico. By the special grace of God, I will be the master of ceremony for today. I want to recognize the members of the Liturgy Committee 2023. Number one in my list is no other person than Ofia Afolago Nizuo. Thank you, sir. Oya Moraha now we are the chairman planning committee 2023 ABG. Thank you, sir. I recognize you, sir. Second in my list is in the Akro Wata na Oba. Thank you, sir. General Satoni Okoro. Tony Nzekwe. The last but not the least in the list, Dr. Ifi, the members of the high table. Please, when you hear your name, we have a special seat for them here. First in my list is the president of Ohaneze, Ndigbo, in the person of Honorable Sonny Welcome.
Julius Osakwe. The chairman of Ohaneze Ndigbo, Mpumalanga. Igbo abatago!
Honorable Nnamdi Okpala amụrụ onye na-ego. Nnamdi Okpala amụrụ onye na-ego. Yeah, information. Okay, no n'ụzọ. Na-recognize mmadụ dịka ọzọ Prince Ndụ. Former Vice President Ohaneze Ndigbo, South Africa. You're welcome, sir. And Frank Anand, Ndigbo, South Africa. Anago, Ndigbo, South Africa. Honorable Henry Uzoka Aneoma, President General Aneoma. I still recognize Honorable Sam Iweka. Ochudo Ndigbo. Dr. Felix Wambo, President Ebonyi State, South Africa. President General. Mrs. Alabi, Mrs. Association of South Africa. I still recognize the former president, Musa. The presidents are Swaziland, Nigeria Community Swaziland, the wife, Mrs. Edith Ihewe Kwele. And I still recognize and the presence Anthony Smart Worby. Ozibondo. Welcome, sir. Thank you. I think we have to go over to the opening prayer. Wayo, Odonigo Barama. Wayo. Odonigo Barama. Tony, one
in our present. And I still recognize the presence of different words from Nigerian Union in Mpumalanga. Reverend Father Charles, Gobenya opening prayer. Shall we say? Father, and of the Son, and of the Holy Spirit. God Almighty Father, Creator of heaven and earth, God of Abraham, Isaac, and Jacob, King of kings. This present time, we stand on the word that says, wherever we gather together, I am. And we believe that you will bless. We want to offer you this day. Each and every one who is here, our thoughts, our shame, everything that is happening here, and ask your guidance, the Holy Spirit upon us, that wisdom and intelligence will come from you. As you are sharing here, our gathering will be protected, and then we recognize your presence in all the actions that is going to happen now and forever. And we ask that our Benjamin may be our Jesus in this moment, and that everyone is here, physically and spiritually, may recognize your name. If we believe in you, we will fulfill the word of John chapter 3, verse 16. Whoever believes in the Son of God, no matter what, he will live forever. He will stand in the word from Psalm 23. God will not will save himself. You are the shepherd. There is nothing we can ask from you and we will never get. Let everyone who is here and everything that is happening here, God may be blessed by your name and increase in ourselves here that heart of the zeal of serving one another by recognizing the presence in whatever we're doing. We ask this through Jesus Christ, who Son, who lives and reigns in you, to the unity of the Holy Spirit, one God, forever and ever. Amen. Thank you, Father Charles. Thank you so much. Thank you for the prayer. Yeah, let's take our item. Our program is an address from Ohaneze, the chairman of Ohaneze Ndigbo Mpumalanga, in the person of Honorable
Uchenna Wabiem Ochina Mata. Please, sir. Igbo mama Igbo kwenu. Anyị ndị Igbo kwenu. Ejimohera wee kene His Royal Highness. No, in our midst, Igbo, you are welcome, sir. Yes, you are welcome. I'm making the executives of Ezen Council, and then also in our midst, you can Igbo. You are welcome. I also recognize the presence of my leader, the barrister, Smart Eric. My barrister, you are welcome. Without wasting much of our time, I want to recognize also the presence of my president and executive of Ohaneze Ndigbo, South Africa. I greet you all. You guys are welcome to my constituency. I can go on now, soon, no. Mukuru to Ebia, Unigatika Wena. Now, only one you do also. We need to have a talk and a line nearly 2023. Other Ohanenge, Chineke Mili Red Line, Weka Kosika. No. I can go on also recognize the presence of my brother, an ambassador of Nigerian community in Swaziland. He's a very bosom friend from when I was in Nigeria, 2023. Okay, you're welcome. 2013. You're welcome. Ndigbo. You get the Igbo and they are Igbo. Dog, thank you, man. Thank you for coming. Yes, Mama, welcome, Mama. Yes, yeah, Alaja. We recognize your presence in our midst. You're welcome, Mama. And the presence of our brothers and sisters, Nigerian community and the Ghana communities and South African communities, you are all welcome to Iriji New Yam Festival, Ohaneze Ndigbo 2023. Thank you, Chairman. Chairman, I cannot call the audience because the next in the list, you still have to handle it. Because yes, Ohaneze Mamano. Yes, my executives are here. Honorable Ikechi President, our treasurer, Ikechi President, and Oluchukwu as our PRO, and my provost, Honorable Chidi. You are all welcome. And Emmanuel, Newell. Yes, so the rest are busy in the kitchen. Yeah, when you like our make it, I know we Newell. thank you. Thank you, Chairman. Ohaneze Ndigbo, Mpumalanga. Opening speech by the President General Ohaneze Ndigbo, South Africa. Cha Igbo kwenu. Rienu. Mwana. Zomono. Permit me to stand on the already established protocols. I want to join my honorable chairman to thank all of you, to commend you for finding your way to celebrate with us our New Year festival. We are glad that we have received all of you and that you are here with us. We pray that as you have come to celebrate with us, celebrations shall never cease from your homes. Celebrations shall never cease from your lives. We want to thank all our South African hosts, our host nation. It will not be possible for us to be replicating our culture right here if you have not given us that enabling environment to strive. Thank you so much. Our Igbo who made it all the way from Nigeria to be here with us today for us to celebrate this symbolic culture of our people. We thank you, sir. I want us all to enjoy ourselves
be of good conduct as we have made some provisions to make sure that we are all well catered for. I will be back to give an address to this awesome assembly. Thank you so much once again. Thank you, Honorable President of Ndigbo, South Africa. Presentation of Kola North. Okay. Thank you so much for this very great opportunity. As my Bulogia, our President General, Ohaneze Ndigbo, South Africa, I preach you. Cha-cha-cha, to our guests, they say our kola nut does not speak or understand English. You permit us to go this with our vernacular. I'm a Bulogia, Ndigbo, in council. As long as I'm here. Ihe gbasara dị iche n'ọzọ ọkwa here mana ka Aiga in Georgia na council. With me here is the former president of Ohaneze Ndigbo, South Africa, actually my predecessor who handed over to me. He ably led the council to this event. So I hereby hand over this kola nut and the book to the council. So we can babu ya also. The Supreme Council. Then, Supreme Council. This organization is a very big organization worldwide. Supreme Council. Any other organization. That is organization, we have to carry it along. The committee, one of the other because one of the Supreme President Ohaneze Ndigbo. One of the President Ohaneze Ndigbo. Then to Supreme President Council. Supreme President Council.
ka ọ dị ka na-eme asị na-ejiri ogburu nke ikwe daalụ ngwa biko mba niile na South Africa organization ndị Ohaneze Ndigbo akụrụ dị n'ọchịa ka ndị anyị na-ewepụ ọchị aha na-adabụ ọchị Abia State Anambra State akụrụ Anambra wepụrụ ọchị Delta State Anioma
gaa n'ibe n'ibe mgbe anyị na-ati aka anyị tata ndụ tata arụ ike tata ebe enwe tata ọmụmụ anyị ga-azụ ụmụ anyị ga-azụkwa anyị emume anyị bịa tata ọ ga-adị mma anyị ga-eme ma daa n'udo ọ na-abụ onye zụcha nwa zụọ ụmụ anyị na-asị Chineke ya bịa nọ n'ibe niile anyị ga-eme tata ka anyị ga-eme ya n'udo n'ikpeazụ ka ọ bụrụ ihe anyị ga-eji wee nye otuto ma bulie aha nsọ elu anyị na-ayọ nke n'afa Kraịst bụ onye nwe anyị. Biko onye nke ọchị igwe agọtụrụ ọjị onye ọbụla ji ọjị ọfọ MC. Thank you. It's the culture we are doing. We must follow due process. I want to use this very opportunity to welcome in our midst the special guest of honor of today's occasion, in the person of Honorable Nnamdi Aba Amunonyenego DJ. Thank you, DJ. Greetings, my respected traditional ruler, here present, distinguished stakeholders and members of our great organization, and our special guests of honor here present with us. I welcome you all once again. Witnessing Ndigbo and our guests converge from all corners and provinces of South Africa and even beyond, celebrating Igbo culture and tradition and its great exceptionality will continue to stand out always as a moment, an event of unparalleled pride for us as a people who, though we distinguish ourselves in every sphere of life, but we continue to protect and promote those norms and good cultural values and ways of life that was passed over to us generations ago. We understand the anticipation and expectation that always surround events of this magnitude. And it is those anticipations that continue to create an atmosphere of admiration and reverence to us as a people and our organization. The unwavering commitment and dedication by Ohaneze Ndigbo South Africa in championing the plight of Ndigbo, creating bonds of unity among our people for better integration, stands as a beacon of hope if the organization and its leadership receive patriotic and unbiased support. We shall continue to strive to ensure the efforts of our pioneers do not go in vain, while at the same time we remain resolute in the struggle to protect the sovereignty of our organization and to ensure we always lead in the committee of community organizations in South Africa as the most populous people in this nation, while working together with other sister organizations, as after all, we are one people and one nation. As we celebrate this Iriji festival, it should also serve as an evocative route to reflection and deep gratitude for making it this far. We must all be motivated at all times, always,
with the spirit to do right among ourselves and our brothers and sisters. We must always take into consideration our families, parents, siblings, and relatives back home, who for one reason or the other continue to live in fear and insecurity, entrenched poverty, and all other negative factors that affect our people. We commend all the efforts by the leadership of our provincial chapter, Ohaneze Ndigbo, South African Mpumalanga province, led by Honorable Comrade Uche Nwabie, who also doubles as the chairman of the Nigerian Union in this province, for putting up this event in conjunction with the Answer 2023 DDG Committee, ably led by High Chief Aloysius Bush of the Agarian. We truly appreciate your zeal and patriotism to our organization and Ndigbo as a people. It will not go unnoticed. I hereby send, on behalf of the National Executive Council of Ohaneze Ndigbo, South Africa, our profound wishes to every Igbo man and woman in the Republic of South Africa, all Nigerians, and our host nation, South Africa. I pray for sustained heights for our people, surpassing unset goals, long life and prosperity. I pray for 2024 to be even better for our people to celebrate and create even more golden memories. Thank you, and God bless you all. Asking can we no but Kenel even in a berata Bondi by Nandi over there. That's not got no more. I got no more. Because oh, Ilijika, I be a bata. Emanambo Fodo, Omoazi Anaju, Kedive Buliji. Kedive di Nigeria, Aneli, Kedive because all the the special. Which I if was done a daily, Manandi by Ndigbo. I know why you. For now, you see Kedive Buji, Kedive di Nigeria, Aneli. You cannot see Kanko to believe it in the end. Yes, Jibu even Nana Evaneli. Where we buy no. Oga put one day buy no. I nearly Oga Venable Makaino.
ọdịnala ka ọ bụ ife a na-eme eme. Mgbe ụfọdụ a na-eli ije tu eji ezigasịa ndị agbata obi na ndị ọgọ na ndị vena igosi na elugo mgbe eji eli ife ọfụ na ife ochie agafeela. A na-eli ije ọfụ etu a na-ekpe ekpere na-asị na ya ndị ọbụla ga ife ochie aga na nke ọ bụ ka a nọzi na ya. Ndị na-anụbeghị nwaanyị fa ga-anụ nwaanyị na-arụ a. Ndị na-anụbeghị di fa ga-alụ di n'afọ a. Ndị biznes na-ada aga ọ ga-ebido kịta agawa. Ndị na-ada ana ụlọ ọ bụ agwụ isi na-achụ gị ka ọ bụ gịnị agwụ nshi ahụ ga-agba ọsọ ọ ga-ebido kịta na ụlọ kpatawa ego. Ife ga-ebido kịta dịwa mma na ya ka eji eli ji n'ụdị ife ochie aga na nke ọbụla abata. Owuwe ife ubi ka ọ bụ a na-eji enye Chineke otuto. So ife nna si bụ unu jidekwe ka unu ji ọfọ niile anyị gụrụ taa bụ ụfọdụ mma ọ ga-adabara unu niile. Otu mgbe aka ine ife dị iche ga-adị na ndụ ndị be anyị n'obodo a. So ọ ga-adịrị unu na mma n'afa Jizọs. Please, I want to make Julius Douglas Oneke and Mpumalanga chairman. Please, you've how do I put it? You have shamed your enemies. Understand? You have put your enemies to shame. Yeah, because they think you cannot do it, but you are doing it. No matter whatever, President Ohaneze, you're a great man. Please, I'm proud of you. Secretary, I'm proud of you guys, because I leave a very good legacy. I am proud of them. When they say they cannot do it, they are doing it. Those people, I'm the happiest man today. Yesterday night when we were doing it, the chairman of Mpumalanga showed me who he is. And he told me that, okay, let us do it, he will do it. Thank you, my brother. Keep it up. And we are going to give you more support. For you. For you to pull Ohaneze Ndigbo, the Supremacy Council, the Zenozo, and the Nigerian Union, and all the organizations, and Nigerian women. And from Swaziland, I don't know, I'm aware. Take you within a short period. When we want to pull it out, I said, when we want to pull it, we want to take it back to Johannesburg. He said, no, you will do it. Anything we die or one walk. You're a great man. Keep it up. Yes, I'm still handing over the microphone to the Secretary General of Ohaneze Ndigbo, South Africa, in the person of High Chief Barrister Jeff Asubike Ojiegwe Emudro, sir. Over to you, sir. We are fully represented here. Please,
I want to carry everybody along because Nigeria is here, South Africa is here, Africa is here. The former president of Ohaneze, High Chief Achebe, said something that what they said is impossible, we've made it possible. I specifically thank the host, that is the chairman of Mpumalanga province. It's not a question of quantity, but quality. What people thought was impossible, he made it possible. We are much aware that if this occasion is held maybe in Nesprit or other areas of Mpumalanga, this hall will be too small to accommodate us. But for the purpose of carrying everyone along, we came to Foxtrot so that they will feel the hospitality of Nigerians and the brotherhood of an Igbo man, and that's why we're here today. This is a cultural event that supersedes every other cultural event in Igbo land where we come from. Because the yam that we've come here to cultivate today, most of us that we see here today, we were sustained by this yam you see here. We don't know pap, we don't know gari, we didn't know wheat, we didn't know anything except this yam. The Igbo man that you see here today survived a brutal war of 3 years against the rest of Nigeria and even some of the world powers. What sustained us during that time was this yam you see here now. We cultivate it at home. It's a staple food. You eat it in the morning, afternoon, and night. This yam you see here, that's the significance of this yam. And that's why we respect yam so much. Can you clap for me, please? At a time, our parents could not go far to bring pap, could not go far to bring rice. They cultivate this. Within 6 months, it matures. They use it to feed us. This is also a pap. You can pound it and it becomes a pap. It is a multi-purpose plant that we eat in Igbo land. I want to thank our Igbo. Igbo, we cannot thank you enough, sir, for your time coming here. We can't thank you enough. We thank your entourage. We thank, I personally thank my learned colleague, Biko. Can you stand up so they can see you? He's a senior attorney, he's a senior lawyer. I'm also a lawyer in South Africa, but he's a senior, very senior lawyer here. We recognize ourselves and we respect ourselves. I want to thank all our wives, they are here. I want to thank Ambassador that came from, and the PA, the personal assistant. The custodians of Igbo culture and tradition, as in council and in the northern, come to the Nkani, we don't have a tradition now because we don't have born in the and those of the Igbo. I thank you all. Before I sit down, I can't resist the temptation of thanking the president of Nigerian Union South Africa. It's a lady. Ma'am, can you please wait? We are so blessed to have her in our midst here. She is number one citizen of Nigeria in South Africa. Number one citizen of Nigeria in South Africa. She came with her entourage. Omoluabi, I grew up in Yoruba land as a soldier. I was in Alamala barracks at Beokuta. And
We are blessed also to have the former president of Nigeria Union South Africa in the person of Ike Anene. You could see that we are all complete here. We are all complete. Wherever you are, please feel free. 24 hours we came into the city of Voxtrot is unparalleled. And you guys, I will come back again to Mpumalanga and I will come to Voxtrot to make my holidays. Please, thank you so much. Feel free. This event is for Ndigbo, it's for Nigeria, it's for South Africa, it's for Africa at large. Thank you so much. Thank you, Honorable Secretary General. You said it all, sir. Please, music, brief music for the last speakers, please. The Frank Anando, the King of South Africa, for a brief speech. Last now. Igbo, kama achọrọ ka ekele Chineke maka na iji afụ anyị nọ n'ebe a taa obi dị otu ihe si na South Africa obi dị otu ihe si na South Africa and Chineke ga-eme ahịa accommodate for 7 Igbo states 7 states na-esi Ohaneze Igbo achịsigo Ohaneze Igbo. So mụ na-ayọ the executive, the stakeholders, the people who make this Ohaneze possible. Kafa how they are together, give look where this. I will not this with 1 year. I will not be alive. For I will be mad. Go to draw like another program for this to join the course of the people. And we're going to go about what it is. Natata, what they do 1 year, I can do my answer. Confirm. And I'm not alone, so people. What's that? You don't want to. Some who put their heads together. Can we another program for Ndigbo and South Africa for less than 1 year? Most of us have not got that. Master, who are just walking? You know, just walking, so I should have gone. Most of them don't know, but you know, only one hour, I said, to go for a level. A woman went to that. Who knew all which they overall one. Now you should be who put your heads together. We're near another direction for this to go in this. Igbo, Thank you.
I want to hand over the microphone to the former president of Ndigbo, in the person of High Chief Julius Achebe. Let us go to Iwaji. Please, everybody, it's not everybody that participates here. Biko, ife tata na-eleji Igbo na-eleji na Mpumalanga. Our President General, ndị President Kasa Obodo n'abalị. Our President General of Ndigbo, our Ndigbo n'ile tata. Ọbọgọdọ, ọbụ ife aba asụrụ ka aba bụ tiketi ekwe. Ọbazin! Ngwa piti, ọma, nke a bụ ozi. Ịmalụta ọbụ poteto, egwe anyị. Ọbụ n'iji, egwe anyị. Piti mezigbo anyị, nwa agbata wee wabịa. Ị na-awapụ ịgbọ ifidekwa ezi. Maka na Supreme President Council, anyị ada ata aja. Ngwa. Asị na biko achọ m iji aka na ana m awapụrụ ndị Igbo nọ na South Africa ji n'ụbọchị taa wụ 23 of September 2023 a na-awa ji na Mpumalanga na Volcross. Ana m asị otu a na-awapụrụ ji a na ọ ga-adịrị ndị Igbo na mma. Ndị Igbo ga-eri ji a na a ga-enwe ahụ siri ike. A ga-azụ ụmụ anyị zụ anyị. Ihe a niile kwuru n'aha Jizọs. Ọ ga-adịrị ndị Igbo na mma na Eke. Dịrị ndị Igbo na mma n'Orie. Dịrị ndị Igbo na mma na Afọ. Dịrị ndị Igbo na mma na Nkwọ. N'aha Nna anyị Jesu Kristi.
mere ya nke ya ga-abụ ọnụ a ga-eme ya anyị mechie ụmụaka anyị ga-eme n'aka n'ihu ụmụaka nchechi n'isi Chineke anyị ma nwa dị n'aka nke nna na ọbara na nke mmụọ nsọ.
Thank you for
it is actually interesting to know that this same person, who is the chairman of Ohaneze Ndigbo South Africa in Mpumalanga, is also the chairman of Nigerian Union in this province. He is the #1 citizen of Nigerians in Mpumalanga province. You cannot take it away from him. Congratulations, my man. His Royal Highness, Igbo, can you just afford us, honor us with your presence while we hand over this certificate to our congratulations, my chairman. God bless you and your lovely wife. We recognize you. And we will give expect the closing remark, and after that a closing prayer so that we can return. It is due to the position my people have bestowed on me. I want to thank each and every one of you from far and near for gracing us with your personality. This event wouldn't have been complete without you. I mean each and every one of you. You are all